boy is more family. Oh, how one on one out. Oh, how one on one out. We have more family. From Agupuri. We have more family from Agupuri. Oh, how one on one. We get more family from Agupuri. Oh, how on a day for Haji Bagararo Nabia. Haji Bugararo Nabia. The boy is more family. I am a good event. I am one here. Because in this space, run up where we can in this space. In this space. And the boy have down the hero. The boy jeep, Namaya, Napa, down the hero. Now we are Robo Sadi. One you be friend, one you be friend. Because they put everybody to give a presentation. Then I continue my way. Please, Silva. Please wait. Hold on. Thank you. Lord, I make an arm. I will go find out the moment. When I say, maybe I do not get what I do not get. I'm going to put down now. I'm going to guess. Okay, tonight, bye-bye. I just go. I don't want to one by and I kind of want to go. I want to go. Don't let me know. That's the one. Hey. And I'm very happy. Nunu Biara. Mata, we will sit here on one. Omamo binabo, mama husband dogum, ndisio go. Manana mekele chukwu. Na Chineke wudu duni heli na ha Jesus. And the better I will, sooner than expected, he will rise and walk again in Jesus' name. So in the man and they are there. Ndiri, sorry. Ndiri, Dagupuri. Obi the man were in Abia. And they can Chineke, look at the Lulu. And that man will believe when I am there for him. The Lulu land. Goyechi, that's it. That's Chineke goes to Lulu. Oh, I can't buy 7. I want to go to
ọrụ si bịa iteghị anyị na-enye ụlọ ewu ọwụrụ mmadụ nke oriri na mgbakọrọ si gaatị biko anyị na-anabata ndị akụkọ ori n'elu kanopi unu dị n'aka ekpe ma high chief anyị kelere unu omenife na ị na-eme n'ife nemu na-azụ gị ma ọ na ị na-achọ m nemu na-azụ gị omenife nemu na-azụ gị ama m na ị ka na-achọ m nemu ebe a ka ịfụzie m ọfụma mmụọ na-ekele gị baba daalụ omenife mmanwụ nnukwu mmadụ daalụ God bless you. Thank you. Hi chief anyị kelekwa Lord biko na ịka n'obi unu n'iru ebe a odobe anyị kelekwa nnukwu mmadụ. You're welcome sir. You're welcome. Ama daalụ you know Monday Agukuri. And ladies and gentlemen, this is where we will pause for now. I can pause it now until our requirements are met. na-abịa n'ọgbọ na ebe achọ na mdụmụ ezala Enugu achị ọkwa ya ebe ezi ike mdụmụ ezala dị Enugu achị. Alright, Chief, biko bịa na tebụl. Chief, bịa na tebụl. All the way from Enugu Hey, 600. High chief for the Prime Minister. Thank you. Excuse me, dance. Can my presentation, please? On the bed, whereas on there's a window for no matter what that's here. Ah, you that eagle.
a na-ekwu lọ ndube kwụrụ azụ eze nwere ụzọ ndube ala gbawa ọtachie anyị lọka anyị bịara ka maka ịkwa nwanne anyị nwanyị ada anyị ada John Ezike nwere kwụrụ azụ anyị abịazọ nnara anyị tupu ibeso anyị ndị be ya chọga m n'ụmụ ezi uchi ha so anyị lọrọ ka maka lọọ Ezinne chọrọ ọnwa fada biko ihe mere mere anyị niile anyị na-ekele Chukwu n'ezigbo ndụ ọm biri ezigbo ndụ obi dọpụtara ihe niile nọ ebe a mere anyị jigo ya zuo biko ka anyị ha nabatala anyị na-ekele Umezala kwezuolu nna m ochie alụkwa n'ala ọ na-eje ọla anyị niile ka ihe m mere ụlọ m jiri anyị ejigo anyị edobe akwa mgbe anyị bịara akwa anyị na-ekele Chineke na ndụ mama anyị ndụ ihe m hichara m anya mmiri testimony ndị mmadụ ndị mmụọ n'ụlọ ụka ndị mmụọ na nkụzi ndị m zuru ịla abụrụ ụzọ ndị m bịara bi otu a ka onye ọbụla si enye testimony m wee were through that testimony wee mara ka nwanne ụlọ nwaanyị nọ na ka ọnọdụ mma ọbụka ndụ mma eke anyị Adama mere Bible si kwuo the time will come all of us will meet again in Jesus' name. And I'm happy the rule is fine from one little one. Ọlọ́dún kà á sí láyé mẹ́bàrá mọ́, ọ̀dọ́ láyé mẹ́bàrá mọ́. Ní ọdún tó yẹ ní ìgbà na ọrụ ndụbe ya mkpụrụ azọrọ, ndị mgbafe àlàfo ego, ndị asị ji aga mba. Ruo na 1st January, asị niile agawa ka o nwere ọ ga-aga agwụ nwere ka o siri Adaobe ndị nna m ochie unu eje ebe Chineke si dudu unu n'udo na ọnụ oge agbara ụlọ alarụ erugwati n'udo ma ndị gbara moto John ahụ na ndị isi ụlọ Chineke ndị n'aha nke nna na nke ọkpara na nke mmụọ nsọ n'olu tie mgbe ọdún Ezala Enugwati biko unu ga-anọrọ ọfụma unu ga-anọrọ ka abịa mtu unu 6 angels carry go ala wanda ala
Genende Abukumbu, Genende Ogoni Geneba, Biko, Endo Gene, Ulugana Ganiru, Haiti, Biko Ndena Napuwe, Biko Kuliana Obana, Ndozana Abia, Kuliana Eba. Don't know how to do it. I can never know. We know. Thank you. Thank you. Praise the Lord. Chief, Mama, everybody. Like I always hear the boss, thank God, the morals of God. So, I say I can have a son because I need them. Good to go right now, but I can't come up by. I am so welcome. All the same. What you want to do? I am so sorry. I can't handle that. So now, I see that I can't see ndị bazọ nwekwara ụmụnne bụrụ enyi oke maka ka anyị lụrụ osegbe siri nne ma n'ukwu akwụ amaka Chieke ọ gwara ada ọzọ azọ wee bịarụ mama ukwu ka o si wuru mama ukwu akwụ niile ekwe ndị enyi oke ekwe mmadụ ekwu ibe nne baba m nsi mmasị uru nnọọ ụlọ eje ụlọ gbapụtere m n'anya mmiri ekpere m ụlọ ihe anya mmiri emeghe na ezinụlọ a zọrọ ụmụnne ha niile akagbuo m ọnwa eru na-esitere ha ozi iri mmasị eruru si bịara udo ka Chineke nkere ihe niile duru ulu n'ala udo ma ndị mgbara moto si Lagos si ukwu ebe ụlọ si lata Chineke na-edu ulu n'udo na ọbara na nke mmụọ nsọ. Ebe azụ ụlọ eje ya nọọnụ biko si asụrụ ka go the other side. Thank you. Continue. Biko anyị chọrọ ịyọ ndị ogene all the ogenes to round up ka anyị nabata ndị agụkwu uri ibu ogbuezi biko unu ga round up ka anyị nabata ndị agụkwu uri please ọganigburu na-akwado ọ dị ka nga anọ n'izu taata
Ikondi Ogenes, round up. Kaipo Batande Abukuri. Maka Haji Bukaraka Biuda. Haji Bukaraka, Dagukuri, Ibu, please, you will help us. Ikondi Ogenes, Unukanyara Yaka. Generator now. Banyuzieni generator. Mau nebunye hunu uri na mmanya. Banyuzieni generator zoike na Jesus. Amen. Ndagu kuri sha Harun. Aina ba strike na mbonge. Thank you. Concho, I'm allowed to get.
All room we have, man. Me trust me about him, madam. Me I trust me about him, madam. I get to la guys. We ma caro green la garo. Eh? Baby? Je shake. Eh? Chiama la shake me bravo. Ai na ga, ina dia, ya ma un clip e ba. Eu la mo lo re cho e ban clip. Ye egwu egwu. Ta ga ke me mo pagara, Maria ko clip ga. Di ko ri shi e ban clip. Ya ma ro. Jo ban jo ya 300.
Ephraim is a family from Umweze. I should know. Thank you. I am again and they will like the road. I want under messages. I am about under good. I got Nabata Ochaya I sorry Nabata Ochaya, okay, the MC. So continue where I stopped. I ran Nabata the mayor in our midst. Our former honorable commissioner for agriculture in the state. I chief over the decade day welcome, sir. Don't worry.
Security was in the organ now. Okay, I should stop, please. Thank you. I don't know about any more currency. I'm all the when I be a new guy, I shouldn't know. I do her when I never tell you guys, I'm all your career. Family from Amoria. I can name I shouldn't know. My foundation on women on the other. If I have my need to cry, but my man will be a Tatanese. The guy can alone. The former man alone. Thank you. Our motor wanted in laws from Amoria here. The German native of us. All I think I'm going to put another dog and thank you. I am on top of the woman child. God bless you. Thank you. Let's go. Thank you. The Kampuna Pinapa is here for now. Batu Devinaka. Even in the Japan, but Naka, on your guy, on this some of your Kawana. Work for your family. I can handle the police and myself not here. Thank you. Okay, what's your name? What is it? Okay, but my book will not on it. I want to get to about the change. One of your guys, you're going to do your guys, I don't let you know where. I want not say more than no. Hold on. Thank you. I'm more than no. No, God, no. I didn't put a man. If I were cooking over car, broil on me, for me and come over. Look at my camera, no, my liver, and men of men. They won't go on to my man who do sleazy. Is there not icon I would even know? I can see in the walk way. And you're more than in a dog I ever turn of your tat in your life. I have seen it no. Never put a chicken and a boy can live with Kanye because I'm a poor Juno. Chetan up for moon is here. Thank you. Oh, Carmelo. Not the walk away, no, those are here. I can alone. Make a better walk in the other in Apakalia. In a point of way, I forget seeing you on a total. Dino Moody and Dome with the Faja for when I see you moody from man. You can walk away. Here I need one namby. I will put a good name. Who never let one mind on the attack lazy. Oh, well, okay, see a fog and a fog and a fog. Everyone more than a lame but you are going to change Chilo Ding Naka or Davy Naka. Was there a laugh at the corner when I told 1 night 1 or more? I don't know how to come away. Is it 1 up 1 year? Apakalia, because I'm on the island, I got your mother. I'm on up by the real. When I got your mother for Napakalia, I'm on the Amazon. I was getting on the guy on the morning. We'll make him. Thank you. I'm going to go now, but on a more IG Honorable CHRISTIANA CHIEGEONU, the Honorable Supervisory Council for Agriculture Deliver, former Executive Assistant to the Governor of the State, UWAEMENEM, I'm going to go also go to the Manila Government, I can not do that. Really, the move in it, and then that one that in it, asking for money. I will tell you about no corner.
Amobia no ayo kene na amobia ma sekondo. Yoga no no. Yoga no no. Thank you. Alex. Yeah, once you wanna thank you, Alex. Thank you. Adiko ayo na batalo yoga ayo na mbe mokoye. Ezi yoga ayo na no doka. Mokoye o ni UWAEMENEM. Ele kwa mumia ni zino na ogo no. Kasi ndi ogo yodi. Ashibwen. Yeah. Ashibwen. Yeah. Ashibwen zone. I'm out there, when? I'm out there, when? Where's zone? I'm out there. I think you want to make all of my home work. Okay, buddy, we'll see. On the bike. What age is there on you? I see it's good. Never even beat it. Block. Is it no not? I don't know, even man. About also, and I have a good idea. Anyị ma na ọ nọ n'ụwa ọ gbara mbọ ịbụ onye gbara mbọ ị ga-esi n'ebe ụmụ ya nọ si na biya wee manye ụdị ọkwa ahụhụ andị ka ọ nọ n'ụwa ejiri Ezinne nke na-egwe ndebasị Ezinne ka ọ bụ so na asị ebe ọ nọ n'ụwa etu aka arụba n'eluigwe Palombo, o mejiri ibe Ezinne kwesịrị ime n'ụwa ọ dị wee recognize ọ dị wee nwee bring their family in the fear of God to certain standard ụbọchị wee dụka ọ dị ọ Chineke ka ọ dụọ na weta mma anyị niile bịa na maọbụ oge anyị anọ so wee dụ mkpa na ọnọdụ ka ọ dị ego anyị nwere ibe n'ezigbo n'aka I see him going to the island. I'm out of pain. I'm out of pain. I'm out of prison. Lord, I'm out of pain. Yes, you know, barrister, a fellow Mokoye. Is that that she? I'm assuming no. Nano Munia, no Munia. I'm making you win. But another shoot at home, you go on local when you catch. I'm assuming no. I have to be Uluku. I have a batara, Undo, Nekene, Ulujuda. Ulujuda Carver. Uluku, and you can see me. Everybody out there we talk. We'll anyị mmetụkwanya ụlọ ewu omenala isi a sị na okwu unu ji bịa unu ejima n'udo n'aha Jizọs. Achọrọ m unu narị unu ekenere m ọgọ m nwoke barista Ebere Nwokoye. Ọma nke o si dị ewezụga ọka n'ebe a. Biko unu ọ ga-anyị na-elu ụzọ mmiri ọkụ nke a ụzọ mmiri aga a na-ekele unu ihe ọla mere na achị ndị na-eme akụkọs na-amarị Chineke nna na mgbe unu ga-anarụ n'udo na ọṅụ n'aha nke nna na nke ọkpara na nke mmụọ nsọ. Ahụ ije ụlọ na akụkọlụtọ na-eme ya ka ọma ezinụlọ barista Zadachi ekene mụnụ Nnamdị
Kalaka. Hey, Zio, okay. I can do come on. I think she lago. You didn't have a feeling. I'm going to go with online. I'm going to go. I know I have seen no. People go to the hotel. I'm managing you a lunch. I ain't gonna go to see that. I'm going to see. I'm on a banana. I'm going to the boss. Never anywhere. And then before I hand over the microphone, I want to re-acknowledge the presence of a former local government chairman, former government chairman. Kapala shine a moge luono. Kapala shine a moge luono. Kapala yidi oge luono. Kapala shine a moge luono. Ana mejelego. Ana mejelego. Egbendu danu. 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 Egbendu danu.
Appreciate you, sir. Thank you. Thank you, because Cobolon Dago Guaga. Oh, even a Guatopano, Jim and Odia Guana, but we buy and the Bayana Ziaba. But actually, one is you. Upon a Malibu, one a Malibu, it's a berry. Ah, you want Ryugu, Yellow Managu, if one of dear woman and Bagarana. Ah, then go up by Una Guganam, I lay the Hunkani. Mandi in a bandio to revive every day who dear Gua. Thank you very much for being part of this funeral ceremony today. EZINNE EZINNE Comfort Christiana Chiegioनु UWAEMENEM ni ezikebo na balomo onde mutaliana eba. Yomo ezekene munu. Agazielu no onu moto EZINNE na kwa. When na sendi ogo na ndi enyi na ndi puli babo koleba tate kwa mai none. All that line amma. They are going to go to put the band on it, but I want to call on Organigwe Cultural Troupe to come and perform. No time, please. Organigwe men kefa. Egu Organigwe body buy the number.
Obo ni na bi go square ya na afu egwu. Obo ni je go square Abuja. Ebe a na-eme Igbo tradition say ya afu egwu ọtụtụ oge. Obokwa na ebi Obala square. Ya na afu ndị egwu a. So they are here today to perform. Ayi enye for belo for government kefa. Ichi onye me nke obo ya na arụ. Pharmacy the bad when I come on. Ayi nwe lo ọtụtụ ife nneeli anya na ebe ife nkili dị ebe erika. The band anyị na-afa nọbọ ndị Kalaka Sunrise Band International led by Chinoso Ajibo, by renowned band anyị ma Lamana Enugu State. As a member of P-Man, he's been doing well. I'm not going to onye mayor kita, o mayor ko bụ ke fobu. Man on the wall, Patron P-Man of River local government area. Chinoso anyị kene gị na ndị egwu. Thank you. Ndị ọbụla dị nkwadobe ịbata na-eme ka anyị malụ we are ready to accept anyị dị njikere ịnabata ndị ọbụla. I will receive your presence immediately in our midst. Biko ebe ọbụla ị nọ ka ọ bụrụ na onwe ka o si wee dị anyị ewetara gị ife kwesịrị ka eweta mee ka anyị malụ enwe n'iwe wee n'ebe a biko. Anyị kwadoro nke ọma maka akwamozu a. Ọ bụrụ na ndị na-eje ozi emere ife kwesịrị ime mee ka anyị mata. God bless you. On the buy the number. If we demand to my local government area. Ndị ọgọ na-abata ndị ezinụlọ John Ezejide n'ụmụeze ala Dumma ọha na-abata ezinụlọ John Ezejide anyị na-ekene mmasị unu nnọọ ụlọ eje ọka emeni anyị bịara akwa ụlọ ego na-eje ije odugwu m ụzọ na-aga n'ọgbọ na ewu agbagọta onwe ka ewu gara abụghị obele efe ma mụzi ewu ego na-eje ije machi omeneze ekene gị ụmụeze ala jidere na mmasị unu nnọọ ya gaziela unu why to go to Malaysia? I don't follow that problem. That's all that. I don't want to get there. Everybody did one party. What's in the desert? Who made it like it? Yeah, I'm going to go. And that's it. It's in the army. I don't see you. Thank you. Oh, man. Because all I did to women and forever. Thank you. Okay, the eyes. Thank you. And because I am not to nine as you don't know. In only life on this Chief John Ezejide. Almost say Aladuma uncle. Even the DJ. You are what type of lady? Almost say you are boy of the lady. I can hear say no. That's a dog of women and Popo. you. And we go to see how I can name you. I ain't gonna buy a bar until I and my mind. I ain't gonna buy you food for the mouth. I dress it, I don't know to make us in the car. Come here, I'm going to preserve this. Not just I'm just a part of the
Hello, Shaw. Hello, Shaw. Hello. Hello. I'm a say, Lucy, Ketani, no, this year, no, no, I am the Basu of Owadia, Owadia. I like it. Take a time to see them. That's the Adam, only dog, only Gabai. I say, my Jesus. I'm a super. Continue to do Bulana, Bulana, Pena, Coca, and Monster. I am going to was that I don't know about you. Ego Legide, which is the other. Ego Legide, you know, with your mother, I can say, you go to Bataconia, Villa by Thank you. Hello. Okay, leave it on stage now, please. How about that new ones that I don't know what you're okay? Okay, now, what's it? Thank you. Sonny, I can't eat you again. Sonny, on your papa. Sonny, I don't know me, Bonnie. I don't know you. I can't eat you again on the way. Arabalezama. Oh, come on, I didn't buy a soon. I didn't buy a time of Buluzo. I can well, okay, can only amend me and no gather on me to be. Thank you. Ọ̀fọ̀ mgbe egwu ọ na-atụ ọdụ bụlụ ụzọ ama nkọ na-eme ihe ọbụla na-egbu ene o teko mi ya na-eri ọba oche ebi ka a da-asa eke ọsọ anyị na-ibe anyị ga-ewe nata egwu ada atụ ama bụlụ ụzọ olie gaba n'iru ibe nna dobelu nwa ekene kedelu m otu ga onye chi emene eze eze ka ọ ba ada alụ eze alụ ọkụrụ melụ Again, don't do that. You have to stop. Thank you. Nabu. I am Mr. Protocol and I like observing protocol. Final.
Thank you. I am about to on and I'm one night and Abata. I'm Chief Chocho. Urugunaba. Hi, Chief Chocho. All the way from Aba. Abia State, Nigeria. I can live. Is the one days in honor. It's what all was in honor. I will not say on the Namoy wine. Thank you. I don't know going out there. Allah Haiti. That is the man I found in my come. We will go down, man. And I could walk ever. On the bar, the number. I come with another man who corner. Ọ̀fọ́nà yẹn ló wọn aka ọkọ àbúrò wọn aka dé ẹni wúyọ ìgbòtí ní ìbẹ̀lẹ̀ wọn òun ní ẹgbẹ́ bá dé ẹni. Okolobia ọ̀yẹ́ ebùnú ká nà ẹ̀ná. Ìgbẹ́lá ni ìdààmú ìwúdi àwọn ọmọ ìyá la. Kena kena orang ada yang kena dia. Ini kena ni boleh jadi coba. Ini mungkin kamu boleh dia. Oh boleh selesai. Jadi ada ini. Sudah. Ada itu. Ada yang berada. Ada yang nama. Betul. Ora abia. Agak ni mana mana kau nak?
back and back. Okay, man. Okay, I'm 15 more minutes to go. Presently supervisor councillor for agriculture. So that's the way I
You know what? One place. I can't allow you to be part of it. I'm very soon now. You don't want to have a savannah. I didn't do what I got. We have 7 minutes to go. And we get ready, please. Thank you. I'm coming to be up. I go to my own win on with her. When you see I didn't want to come out, I don't know when I will work. When I will work, I'm deaf and dumb, no take care. I'm mamma, come on, I need to be okay. What about Rano? Imagine how they converted a deaf and dumb person to a dancer. And on our need to have an hour you can come. I'm a serious work this year now. I don't hear one hour. That's what I want to know. Huh? You can see I don't hear one hour. Barista Emezia Mono. You're welcome. Barista Emezia Mono is what your man is in honor. And he hit the order that I got him on the bread. I will tell my children on Academy. Macabama will my EZINNE Molo. EZINNE Molo, no more than a gobble. But you are mine. I don't know someone. Hi, and I like it in your man. I never tell you about the woman. On this in honor, Joseph Oziwe. And as you know, Joseph Oziwe family, woman is in honor. As a man, I buy one of my, when you because you was here. I am not about in the opening in Nigeria. I don't get what to buy them. Government you contract is on the opening. How they could have in the language that you know. Thank you.
we are not going to get a fast song. Outside the building, I put us on another. And our time is fast running out. Our time is fast running out. Look at the guy and Anawana. You must have to obey and respect the rule of time. I can't deal with it. And the American level. Just there when the water. Can you make a mile rice? Mile rice. Especially the neighborhood watch. The security is better than the government of the we appreciate your effort. Thank you.
Okay, all right, yeah. Why not? What do we know? The man become a son is the Layaka. Who don't know how to tell about Julia Tower and I'm for the corner. Attend to our visitors because we could see you know I was saying. The man, please, I will advise you hold on. You're not going to Jimmy and see. You're not Jimmy and see Rika. That's why from our in-laws first. But that I did not put the school of the beautiful. Okay, you work him. Video you work about art. Okay, you work him. I never video here art. Video last. Me video. Oh, man, I don't know. That's not Baba ma be ko. Come honorable chairman, honorable commissioner, our Enugu state government, High Chief Abu one of Enugu state. Oh, and I never have a new level I never to do a Wallai over Hawaii. What must I yes. Only father about boy to and all the Chinese I will tell you that the government house in the state in Apaha. The half of the Enugu, but how much the market is there? I want to get my Oh, le mo la. Oh, no, man. You are going to do by the canine shouldn't know. The police apply goes to the one botanic and Lolo High Chief Chinugo. I can I did Okromelo. Our Noah. Onka Befi, Onka Befi, Onka Befi. If it's as well as if you are going to do avatar, if you go by the name of being in a local government area, you will not be a Atata. I went back in Onyeze, book up on a pink walker, and the Pumaka High Chief Honorable, and Meka High Chief Agrilugu 1. The former mayor, former honorable commissioner, one for Wakamwa. I can follow the honorable mayor, the incumbent mayor of Enugu local government area, Honorable Tata. Okay, wait a minute, I can allow able PG, who will never community. That is the other thing we run, who will never my son and no.
Agwenugu, onye chichi Igbo anyị kere onwere ibe na ego ka na-eri ebe PG ọfụ PG anyị kelere gị awa PG ji ego wee na-anabata ndị egwu ọ na-atụ ọha anyị gaba odozi akụ anyị nọ n'ọbụ odozi akụ Chinyere bọọlụ onye ụgbọ anyị kelere bọọlụ na-akwa ndị dị elu dị tata n'ezie bọọlụ ya gazie onye ọmachi emele eze nwaanyị ọma mọbili ya gagbuo erugbe ntịntị iwe agba akara atị ebe ọma ndị mma thank you ọkụ mere obi n'ike nọ n'ọgbọ ụmụnne nọ n'ọgbọ Enugu nọ n'ọgbọ ndị nwe Enugu nọ n'ọgbọ n'isi ọgọ nọ n'ọgbọ anyị kelere unu agụ Enugu onye ji igwe ekele gị ya gazie n'iyi ọgụ mere anyị chief honorable Elekede na ndị be ide niile na ndị ọgọ anyị bụ ndị Enugu nọ niile bụ ndị na-abata as well, I never San Siro United Club, SSU. San Siro United Club, I saw the no. No, I got to do one of the okay, I'm going to do. I think I get a point and I said, thank you. On behalf of the UWAEMENEM family, I am sending you guys now. Remember, I'm going to yeah, because in the other world. I go unique. So okay, Biko ana m anabata ndị ọgọ ndị okporo ede na ụmụnna ha na ndị enyi na ndị niile ha so bịa ana m asị unu niile ana m anabata ọnọdụ pụrụ iche the former mayor of Enugu North local government Elekede Agbenugu. I'm Honorable Emeka Onwunze Tata, the current chairman of Enugu North local government. Having a welcome, I'm asking you welcome. I'm making a video. What's you doing? You do nothing with them. I'm a young child. I'm you are Amen. I say, I am the guy at the college. Now, Jesus. I said, you are Balachi. Anachi, they will go and go Thank you. I don't think I can
A lovely city, a lovely place, no regard to Johannesburg. If I happen to enter the border, let us get surround me. Say they like me, they love me, they love me, they love my beautiful voice. This single is song, only something new, my love. This single is song, only something new, baby. This single is song, only something new. See many lips, but that's not what I'm looking for. I see many babies, but that's not what I'm looking for. All I'm looking for, better money for my family. I'm not here for a pleasure trip, I'm only here for a business trip. Okay, no sir. I wanna tell you my story now. I got you know. A lovely city, a lovely place, no regard to Johannesburg. If I happen to enter the border, let some girls surround me, saying they like me, they love me, they love me, they love my beautiful
what I'm looking for. I can see many babies, but that's not what I'm looking for. All I'm looking for, better money for my family. I'm not here for a pleasure trip. I'm only here for a business trip. I have a landlady when I was at Enugu. I have a landlady when I was at Enugu. She want me to be her boyfriend, but I say, Mama, you are too far from me. Imagine it to happen. See my landlady, Fala Balu. Mama, Fala Seka, Fala Seka, lady, Fala Seka, Fala Seka, lady, Fala Seka, Fala Seka. I have wait 44, I meet 44, I joined 44, and she's 44 years old. Down in the country, on the bedroom floor, Mama, Fala Seka, Fala Seka, lady, Fala Seka, Fala Seka. Baby, one more, give no secret, give no secret. Baby, one more, give no secret, no, that is not him. Every need, they know what you were a dear. And then again, they know what you did for that. I did what in my Jerusalem. Alibo, Ijerole. Alibo, Roja, Ijerole. Alowele, Ebere Mama. Alibo, Roja, Ijerole. Alowele, Ebere Mama. Alibo, Roja, Ijerole. Igiri bomba wowodia. Igiri bomba wowodia. Igiri bomba wowodia. Igiri bomba wowodia. Show me your love. Show me your love. Show me your love. Show me your love. Asisuku baku forever. That's so trouble baku for town. Asisuku baku forever. That's so the trouble baku for town. Alibo Ijerole. Alibo Roja Ijerole. Alowele. Alibo Roja Ijerole. Alowele. Alibo Roja Ijerole. Never you run away. Never run away, Victor. Wife. If you see by water, if you see by water, never you run away. The pilot. Sing that song.
Amen.